O nwere okwu m chọrọ ikwu. I want to correct an impression. O nwere video m watching online nkịta anụnwa chetara m ihe a m chọrọ ikwu. My brother, voice of Ichok, ekenekwara ngo, Ezinwa Anaedo na-ekene gị. Ị bụkwa na ofu onye ya bụ nne anyị asị m yes, ọ ihe kwuru ka a na-eme. Jide ka iji. O nwere okwu ikwuru gbasara incense, so m bịa watchicha the video. O wee bịa chetara m message m receive na my inbox some days ago. All go like 4 or 5 days. The message be on my inbox. Someone chatted me. I don't know whom the person is. The person said, na for my teachings, na more for my. Man, I know whether if any actually correct him. See, I can if or some more na on the image. Then I my out and them me. Can go see on the image. Kablo kana ane ekwe ane me makana na out and them me. On a full image here now. If for this image, the person when I say on that image that I should remove it. Ojikwa wee bụrụ the image of young man in India back also no also ke that for obodo obodo self. Ojira wee bụrụ for young man. Ojiwa wụrụ snake performer. Na ihe anụ ahụ picture onye nwanne ji wee mee display. Na mmadụ dị ife a. Na ihe anụ wee bụrụ eze nwaanyị mmiri. Na mu change ya. Now a picture of human being can now watch it on my altar to a course you queer. Or second, na from I'm now born incense. And then I born candles of different colors on my altar. Na mo see an eha no abo alose. Yeah. More alose you but don't do can use their material that I should stop using all those materials. You know, the person made the person be a bit of copy some teachings of this my guy. Anyway, now let me not mention your name. So one of my guy follow online. So the guy copy some of his teachings. Of course, those teachings I watch you go me get the guy in here. Watch share and share. Ngafe lukwa e ghọta go maka ihe dị na social media bụ ị na-aga ifu nke mmụọ gị nabatara iwere ya. Somebody nwere ike kwuo okwu taata mmụọ ma anabata ihe okwuru egworo m ya. Echi niile onye ahụ ekwuo nke mmụọ m na-anabatalụ. Edewe m ya n'ụsọ na-agakwa. Mbọsị onye ahụ kwukwara nke mmụọ m nabata ewerukwa m ya. Ịghọtago, that is how Ezinwa do my own. So the person started copying and pasting those the guys teaching on my lesson. Same no come for no ihe anu wan na eme na candle an na bon incense an na bon na picture and dress na ma no ojiwa bolo alusen dam bozo kan na see okay o ihe me anu o nwere ihe nsa the guy injust zacha ya gbazie nkete o kana akọ na post gas na atụbata se link of teachings maka nkuzi ka na social media. On a to attachment links. So see him barrier bonna the picture I use on my altar. You see, and before Ebi don't use a picture like how many years now? All to go like 3 or 4 years. Ebi don't use this picture. On my and before I started using this picture, I browsed about it. So that teaching that guy in yellow, Ezinwa Anaedo, you know that this lady now this picture, we have no picture you display performance. Even that same guy, I don't want to mention his name. Oh, partition on yellow of recent about Mami Water, Virgin Mary, and all that.
If you have been following Ezinwa Anaedo from 2018, 2019, 2020, ị ga-ama na Ezinwa ekwugori ihe a nkụzi Ezinwa nyechagolu wụsa. Nkụzi Ezinwa nyechagolu wụsa. Ezinwa agafego that stage. Ka na-agakwa n'ilu. Nye ka somebody mechaa n'ikpeazụ ajọs nye and obido na-trigger some sentiment in the hearts of some people. See na ihe a bụ ife, you know, just that the guy kwụ maka mami water and all that. And Igbo enweghị anything like mami water and all that. Mana the guy iji wee gba gị that na level knowledge nke ya nwekwara ebe o jedebere, which Ezinwa have passed. Okwughọzi ife Igbo na-akpọ mmụọ nwe mmiri. Maka o nwere ife Igbo na-akpọ mmụọ nwe mmiri n'original ntọala Igbo. O nwere ihe Igbo na-akpọ mmụọ nwe mmiri. Ọ bụla mami water. Nke o ji awa eze nwanyị. If this time eze nwanyị, ihe anụnwa abụọ ọfụ ka ọ pụta. O nwere ihe Igbo na-akpọ the original mmụọ ahụ bi na mmiri. O nwere article edem article a na 2022. I reshared the article today, this morning. Somebody will go the article when I say Ezinwa, why is it that because the article is about mmiri. The person now say, why is it that namu use this term for Ezinwa mmiri? That this is the first time on our near that name, the name that I used there. Na-eche na mami water ka ekpesi that way. Maka na mami water sound like Igbo. You know? Nsi ya nna na-efugo na ihe a nkụzi Ezinwa nye since 2022. Mana o nwere somebody just nye the same teaching about last week, and somebody is taking the same message to come and educate Ezinwa Anaedo. Excuse me. Na afa Igbo na-akpọ mmụọ nwe mmiri gboo bụ ọma. OMA. The guy didn't mention that because probably he didn't know. Mana ọ jọsọ kọtọsịcha mami water, kọtọsịcha ihe niile ọ kọtọsịrị there. He didn't. Ana m ada agwọ na ebe knowledge onye jedewere ka onye ahụ ga-emedewe ife. Ịghọtago? Ọma. OMA. Ọma. That is the name Igbo kpọrọ mmụọ nọ na mmiri. Nke ọnụ na-akpọ eze nwanyị. And that name Ọma is both masculine and feminine. Ka nkọwachi ihe a before mbanyekwa na nke na-ekwu, is both masculine and feminine. Meaning that inside water enwere duality of energies. This particular energy na-agwa ọnụ have manifested to me in dream several times. The very first day ọ manifested, ka ọ gwara m na afọ ya bụ ọma. Ọ sị m na afọ ya bụ ọma bụ mmụọ amụma na mmiri. Mmụọ amụma na mmiri, otu a ka o si wee describe onwe ya. And I saw the energy in my dream. Ọ sị m na ya bụ mmụọ amụma na mmiri. Duality, amụma bụ ọkụ. Ọkụ anyanwụ, representing anyanwụ. Then mmiri na onwe ya. Duality of energy inside water. So, na the energy, the mmụọ nọ na mmiri, Igbo na reference na-achụnyela aja bụ gịnị? Ọma. And onye mere anyị jee na mmiri, anyị na-asị ka ihe ọma meela anyị. Ihe ọma. From ọma ka esi wee nweta that ihe ọma. But that is by the way. We have teachings in Nyeshagolu in the past years. So Ezinwa agafego. So when I got the guy na agba maka this picture, see that before I started using this picture, I've already browsed it. Like 3-4 years ago, I used this picture. I've already browsed it. I've known everything about it because
adị m use na mafụ. And ka m ihe mmaala about the picture, my spirit accept it. Ya ka m ji wee were ya wee consecrate ya to my water energy, wee dewe na my altar. So when I can even choose to use any picture of my choice and keep on my altar. Ịghọta? Mana nke a one use bụ the one that the mind of the people can easily capture and understand. Onya mere nji wee tinye there. Agbara m the person, see, I can choose to make use of my picture. The same one if raising market and frame where do na my altar. I can choose to frame the picture of my mother. Nemum what you do na altar and them here. I can choose to frame the picture of my wife. A well-behaved woman and I cherish. I can frame her picture and keep on my altar. Do you know what matters most? My brother, a voice of Ichok, you pointed something out which is beautiful. And I don't know if you can see yes, thumb up. I like you for that. You know, it is not about the picture. It is about the command in your use. The command in your use. Some days ago, we were talking about Osoji. Things that's deep secret things that you can achieve with Osoji. Many of you have not listened to that teaching, or probably you listened, but you didn't capture the hidden message, there. If follow, like this picture now, in what here, more any picture, for example, now in a journal, if you will, if I told you see at total, like all these kind of thing. In a journal, if you go to something like this, right? Okay, go up when you wanna nasro maso so that this picture of Oyangwano, no Bodongwano. Go Janafia, where go to this image now. Where Wolia, where Dorchige, more where Don Mona Beggy. Now I am asking you, whose image is this? Whose image? Nepayanya Niru of Mao, when I feel you. Whose image is this? It's a question, answer me. Money go something like this. Well, yeah, well done. One of my joke, whose image they have? Colonial with that image. But you are using it or you don't know. Okay, when you say no young man, not just a sculpture just to well design well like that. Eziokwu. Oh, when he need the water. It is not about the image matters, but the intention behind it. And don't work with Pasalonia. Can go in Jana if you got this image, will also joy. Can he shan name beef? Will also joy. Emana, the act of using also to clean something. People now that feel like so people just do it mindlessly, mindless. Just would also no can just have see watch, metal see no. Go and listen to that my teaching on deep secrets about Osoji and things you can achieve with it. Look at my page. Both YouTube, TikTok and Facebook. Go and listen to it. Key word Osoji where na the picture. You are commanding, you are giving a command. Intentional. You got intentional. Can you hear them by that Osoji? You are giving a command. Can I do Osoji? Can you weapon? A carbon or in a body particular picture or image or object
ana m ajụ gị ose ka ị mụrụ anya ma mee ihe mụnwa bụ chi nọ nso, ihe bụ ọchịchọ obi m bụ ife ọma. Ana m ajụ gị ose ka ị mụrụ anya ma jere m ozi na mmụọ, ozi ya ejere m na-ama mbụ ozi ifele, maka na ose ọjị adịghị eji ije ifele, ose ọjị adịghị eme anya ụla. Iwere ose ọjị wee jụ something, it's not just about ka ajụchapụ ọchụ. That ọchụ a gbọọ ya afa. It's one of the things I'm gbara on that teaching. Go and watch it. The same thing happens in the use of incense, candles and all that. I nwere ike na-asị o ji wee bụrụ na alụsị nwanụ n'obodo nwanụ n'ọnyịnya n'afọ ka arụ ụdị candle, n'afọ ka arụ ụdị incense, o ji wee bụrụ na ọ bụrụ mmụọ ana Igbo nwe. Yes, I quite agree with you. Nsogbu adịrọ. Mana Ezinwa Anaedo bụ somebody that makes use of something that belong to onye ọbụla ọ sọrọ ya bụrụ, and I use it to energize my own spirit. Ọ na-ịmụọ na mmụọ na-eri mmụọ. Oh, you don't know? Ịmụọ na mmụọ na-eri mmụọ wee na-eto wee na-ebu. I can make use of something produced by anybody in the name of any mmụọ. Ewelu m ya consecrate yelu mmụọ m. Were ya wee na-efeed mmụọ m. It is about the command. Onwe ha na-agba superimposition. Superimposition. Onya bụ na-edewere ife, somebody abịa superimpose a higher authority. If you operate in higher spiritual vibration, you can superimpose on any authority, any standing authority. Na mmụọ. You can superimpose. Authority is existing, and I come to state another standing authority on that one that will now subdue the already existing one. Many people are nghọta. So when I get candle, nwe onye ọcha lụrụ, for instance, when we also wee jụọ candle, what am I telling this candle? I am speaking to this candle by that also na-ajụ. I am removing anything from this candle that will make this candle not to work in the favor of my chi. By that also na-ajụ ya, ana m agba ya okwu. I speak to this candle like I'm speaking to a human being. Melonte na ihe na-ekwu. Because actually o melonte, or the conscious. Na-ajụ ya ose ọjị, mgbe aka m ji agba ya ihe ọ ga-emelụ m. Mgbe aka m ji agba ya, the reason m ji were ajụ ya ose ọjị. Anọ m ajụ ya ose ọjị maka na ọ dara nsị, ma ọ maka na ọ chụgbara ya. No. Ose ọjị na-ajụ this candle is not that na ọ chụgbara ya. Ose ọjị na-ajụ ya bụ ka nye ya command in the name of my own chi, ife ọ ga-emelụ m. That is just it. Onya the command nne, onya ihe na-eme by that act of his eju ya ose. Njụcha ya ose a ewe munye. Ọ na-born in the name of chi m, irrespective of alụsị ọbụla alụrụ ya n'afọ ya, my chi have taken over. I dey tell you. If you dey follow Ezinwa Anaedo, you go dey learn certain things. Amandị na-egbofe gị brain anyhow. Ịghọta ihe m na-ekwu? Ekenekwa m ọnụ. Ekene m ọnụ. Asị m ebe ọ na ndị mmadụ ya ọfa were ọjị fa na-akpọ Jizọs bịa taa ọjị. Jizọs bịa taa ọjị. Do you know, ịma na ọjị Igbo symbol, ọdịnanị Igbo symbol, but somebody else is using it to gọọlụ mmụọ ndị mba ọzọ bụ Jizọs. So why can't I make use of symbol of another mmụọ, of another alụsị, of another culture or tradition, and use it to gọọlụ my own chi? Mmezie ya sị m o ji wee bụ na not occultic, na my altar, my house will now become they will now be monitoring it.
who be that spirit. They never born them. Now you, you, can I would get one about the other say, now you, they build this candle in your name, right? This candle is your symbol, is your property, right? It's your property. But I go collect this your property and use and reference my own spirit. You no go do anything. Superimposition of authority. You no go do anything. Person they collect nzu from Ọdịnanị Igbo, ọjị from Ọdịnanị Igbo, where they na agọlụ arụsị ndị Rome, Jesus na God na whatever. Ọ na-awa ọkụrụfa o. Nke nwa bụ onye Igbo wee sizie m na mụnwa na onwe m iwere symbol of ha nwa bụ ndị Rome ahụ kpa. Were wee gụọrọ mmụọ nke m n'ọwụ ife alụ. Isi adịrọ gị mma. Ị mara ihe ị na-ekwu. You are not speaking to a baby. Yeah, somebody who a baby in the spiritual knowledge. A man both from Ezinwa Anaedo with such teaching. Akari gomia. I carry if I carry. So I can add one. The other one. Because I know quite go. You're putting any material. All in the name of Mami Water. All in the name of Jesus. All in the name of Mary. All in the name of Kega say afa alosin de India, and the China gas, and the Philippines. Because any material on afa alosefa. Bring it to Ezinwa Anaedo. Ezinwa Anaedo will use it and reference his own chi. Before I do it, I will superimpose my own spiritual authority on it. And I will use it for my chi. And my chi will accept it. Na-ememe obi mma. Ịghọtago? O wee bụrụ ya daarụ. Tata bụ nkwasara ka anyị ka nọ na ya. Be part of the next one. Anyị na-eme nkwasara, anyị na-emesara aka n'obi a every nkwa. Be part of it. Chat me on WhatsApp on 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of Ọdịnanị and Omenani Igbo. Ka emesịa nụ. Ya gazie.